Jenesis isiokwu nke 39 bido n'amaokwu nke 1. Ma emere ka Josef rịdata na Ijipt. Pọtịfa onye na-ejere Fero ozi, onyeisi nke ndị ogbu bụ nwoke Ijipt, wee gbaa ya n'aka ndị Ishmel, ndị mere ya ka ọ rịdata n'ebe ahụ. Jehova wee nọnyere Josef, o wee bụrụ nwoke ihe na-agara nke ọma. Ọ nọ n'ụlọ onye nwe ya bụ onye Ijipt ahụ. Onye nwe ya wee hụ na Jehova nọnyere ya. Ọ hụkwa na ihe niile nke ya na-eme, Jehova na-eme ka ọ gaa nke ọma n'aka ya. Josef wee hụta amara n'iru ya, wee jere ya ozi. O mee ya onye na-elekọta ụlọ ya anya. Ọ bụkwa ihe niile o nwere ka o tinyere n'aka ya. O rue site na mgbe o mere ya onye nlekọta n'ụlọ ya na onye na-elekọta ihe niile o nwere, na Jehova gọziri ụlọ onye Ijipt ahụ n'ihi Josef. Ngọzi Jehova wee dịkwasị ihe niile o nwere n'ụlọ na n'ọhịa. O wee rapụ ihe niile o nwere n'aka Josef. Ọ maghịkwa ihe ọbụla dị n'aka ya, ma ọ bụghị naanị nri nke ya onwe ya na-eri. Josef makwara mma n'arụ, makwa mma ile anya. O rue mgbe ihe ndị a gasịrị, na nwunye nke onye nwe ya weliri anya ya abụọ lekwasị Josef sị, "Ka mụ na gị dina." Ma ọ jụrụ, sị nwunye nke onye nwe ya, "Lee, onye nwe m amaghị ihe dị n'aka m n'ụlọ. Ọ bụkwa ihe niile o nwere ka o tinyeworo n'aka m. Ọ dịghị ukwu n'ụlọ a karịa mụ onwe m. O gbochighịkwa ihe ọbụla n'ebe m nọ, ma ọ bụghị naanị gị, n'ihi na gị onwe gị bụ nwunye ya. M ga-esikwa aṅaa mee oke ihe ọjọọ nke a, mehie megide Chineke?" O rue mgbe ọ na-agwa Josef okwu kwa ụbọchị, na ọ geghị ya ntị, idina nso ya, ma ọ bụ ịnọnyere ya. O rue dịka ụbọchị ahụ, na ọ bara n'ụlọ ije ozi ya, ma ọ dịghị onye n'etiti ndị ikom nke ụlọ ahụ nọ n'ebe ahụ n'ụlọ. Nwaanyị ahụ wee jide ya n'uwe ya sị, "Ka mụ na gị dina." O wee rapụ uwe ya n'aka ya, gbalaga pụọ n'ezi. O rue mgbe nwaanyị ahụ hụrụ na ọ rapụrụrị uwe ya n'aka ya gbapụ n'ezi, na ọ kpọrọ ndị ikom ụlọ ya, gwa ha okwu sị, "Leenụ, o mewo ka nwoke Hibru bakute anyị ịkwa anyị emo. Ọ bakutere m, idinanyere m, wee kpọọ mkpu n'oke olu. O rue mgbe ọ nụrụ na eweliri m olu m kpọọ mkpu, na ọ rapụrụ uwe ya n'ebe m nọ gbalaga pụọ n'ezi." Nwaanyị ahụ wee debe uwe ya n'ebe ọ nọ, rue mgbe onye nwe ya batara n'ụlọ ya. O wee gwa ya dịka okwu ndị a si dị, sị, "Oru Hibru ahụ, nke imeworo ka ọ bakute anyị, bakutere m ịkwa m emo. Ma o rue mgbe m weliri olu m kpọọ mkpu, na ọ rapụrụ uwe ya n'ebe m nọ gbapụ n'ezi." O rue mgbe onye nwe ya nụrụ okwu niile nke nwunye ya, nke ọ gwara ya sị, "Dịka ihe ndị a si dị ka oru gị mere m," na iwe ya dị ọkụ. Onye nwe Josef wee kuru ya, tinye ya n'ụlọ mkpọrọ, bụ ebe ndị mkpọrọ nke eze Ijipt nọ n'agbụ. O wee nọ n'ebe ahụ n'ụlọ mkpọrọ. Ma Jehova nọnyere Josef, mee ka ebere ya ruo ya arụ. O nye ya amara n'iru onyeisi ụlọ mkpọrọ ahụ. Onyeisi ụlọ mkpọrọ ahụ
wee tinye n'aka Josef ndị mkpọrọ niile ndị nọ n'ụlọ mkpọrọ ahụ. Ihe ọbụla ha na-emekwa n'ebe ahụ, ya onwe ya bụ onye na-eme ya. Ọ dịghị ihe ọbụla onyeisi ụlọ mkpọrọ ahụ na-ahụ nke dị n'aka ya, n'ihi na Jehova nọnyere ya. Ihe nke ya onwe ya na-eme, Jehova mere ka ọ gaa nke ọma.